What are you saying? Chineke mmụọ. N'agbanyeghị mbọ niile anyị gbara eze. N'agbanyeghị mbọ anyị niile, eziokwu niile na obi umeala anyị niile. Adaeze wee chọọ iji ihe ọjọọ wee kwụọ anyị ọma niile nke anyị mere. Adaeze ebe ka ị nọ. Ụmụnne m si unu jụọ m ga-asị unu ka bịa nawa m. Maka chiama njinere anyị ebe a, chijinere anyị ebe a kịta ofu ọnụ okwu ike. Si n'ime ofe bịa tagbuo anyị. Anyị sịkwanụ ka anyị gbawa ọsọ bara uru maka na ebe ọbụla anyị gbagara eze ga-achọta anyị. Ka anyị nawa n'ụlọ biko zie n'ụlọ, ka anyị nawazie n'ụlọ. Ebe a kwuru. Oge ego m ga-eji gwa anyị. Na Adaeze abata. Anyị wụ ndị okenye nwere ọgụgụ isi. Ọ bụrụ na anyị achọghị ihe anyị ga-eme nwa agbọghọ ahụ Adaeze, ọ ga-etinye anyị na nsogbu n'obodo a. Maazị Izuaka, ị na-atụ n'inu kedu ihe nwa Adaeze ụnyaahụ ọgba aghara dị n'obi eze. Asị na Adaeze furu. Elee ebe ọ mịpụrụ gawa? Onye ma ebe ọ ga. Ahụrụ m ndị na-echedo eze ebe ha na-awagharị n'ime obodo na-achọgharị ya. Maka eze nyere iwu na ọ bụrụ na ha achọtaghị ya lata ya ebe ha isi. Olekwana ebe ha nọ ugbu a? Ndị nna nna anyị ha nwere ọmịiko n'ebe ha nọ mere ha ebere. Ha hụrụ Adaeze? Ọ bụrụ na ha hụ Adaeze, mụ na unu gara anọ n'obi eze ugbu a na-emezi ihe mebiri emebi. Ihe a ga-ebu nnukwu ihe dịrị igede. Elekwana ebe Adaeze si na aga. Ịmakwa na ịbụ okenye. Maazị Ndụka, eleghị ọhụ. Mgbe ị gawara ha be eze, eju Adaeze, ị ga-ahụ ebe ahụ. Karịa ebe ajụwa anyị ajụjụ na-enwere isi. A na-akọ n'enu na-akọ na. Anyị riwe ihe anyị na-eri biko. Ọ bụ ya ka anyị na-eri. Anyị na-eri n'ihe. Anyị na-eri. A na-akọ n'enu na-akọ na. Ihe m na-ekwu ugbu. Biko, eme ọsịsọ emeghara ọdachi. Anyị kwanye na eze ọkụ n'ike ka o were nwa ya nwaanyị a nyefee na di. Maka otu uche ahụ ihe n'ebe nwa ahụ nọ, ọ ga-ebute anyị nsogbu n'obodo a. Ndụka nna ka ọ dịrị ike nwa ya nwaanyị. Nna ka ọ dịrị ịma onye ọ ga-ekenye nwa ya nwaanyị na etu ọ ga-esi eke nwa ya nwaanyị. Nwata nwa agbọghọ awụ Adaeze Ibe na Adaeze Ikedi. Eze ka ọ dị n'aka ịmụ etu ọ ga-esi kee nwa ya. Ụwa anyị asị m na anyị ga-eji aka anyị wee kenye ya di, kama m sị na anyị ga-eme ọsịsọ ka enyi ya na di ka mmadụ pụọrọ nsogbu n'ụzọ. Otu ọ dị ka Maazị Ndụka na ihe ahụ Maazị Ndụka bịara anyị ọ dịka ji karịrị ebe ụlọ, ọ bụ na o pịawago unu n'isi butekwuo isi ụlọ ọ na-eri ji ọ na-egbu ya ka nwa ya nwazie nwa ya. Ezigbo di m. Gị ọ na ọnwa ebi ga-ebikwasị. Igwe abịa m ka anyị tikọ isi ọnụ ka anyị kpake n'alụ ihe na-eme n'obi eze a. Kedu ife ọ dị ka ọ na-eme na ngwụla eze a na Igwe ihe gbasara Adaeze, ihe gbasara ada anyị nwaanyị Adaeze. Kedu ife ọ dị ka ya bụ n'oge ife nwa na-esogbu Adaeze? Igwe onwe ife Adaeze na-achọ ka anyị ghọta, ka anyị kekene ya ntị maka na ihe Adaeze na-achị na ya ma ihe na-enye ya nsogbu. Kwuo kama kwọ na ọ bụrụkwa ịgba ya alụmokwu na nwa efulefu a na-abịa okwu ma ọ si n'ọfụ n'anya ịma ọnọdụ n'ebe okwu ahụ. Igwe okwu ahụ ka anyị na-ekwu okwu ahụ ka a na-ekwu maka ya. Igwe biko, ama m na ọnwa anyị ka mbụ na m enwere ọnụ n'okwu a, mana chọrọ m ka iwe ka anyị ga-eke nne ya ntị na Adaeze akwụrụ n'ọtọ taa arụ. Adaeze abụrụzi Adaeze anyị mụ ya. Adaeze adịghị emezi ka Adaeze anyị.
achọrọ m ka ịkpọọ ya ịdụọ ya ndụmọdụ ka mmadụ nke na-eme eme ka ịnụke n'ọnụ mmiri n'ọkụ na-ada eze anyị ka ọ bụ anụgo m ife ikwu arụ m echi ntị mma akpụ ya kpọọ ya ozugbo ka mbewa mmanụ nke ọgwụ mmanụ nke agha atụrụ ya ala ọrụ gị na-egosi
Azunna. Hey, Azunna o. Hey, Adaeze, ijikwaru. Nnụrụ m ka ị nọ na-eti na-asị Azunna. Isi ka m bịa mara na ijikwaru. Anọ m nlọ ebe mụ na Azunna nọ n'ajọ ọfịa na-agụ egwu. Ka m tụgharịzie ka m makụọ ya afọ ọzọkwa m ya. Hey, Azunna nwụnahụ m o. Tụfịa biko gbupụ ya n'ọnụ gị. Ịmakwa ajọ ọhịa anyị na-ekwu maka ya bụ nnukwu ajọ ọhịa ebe ndị nwụrụ anwụ ajọ ihe niile ajọ anụ ọhịa nọ na-ebi. Onwe ife dị iche mụ na gị na ndị ahụ eti n'ajọ ọfịa. Onwe ife dị iche na anyị na. Ihe dị iche erikakwa Adaeze. Ihe dị iche riri nne. Ịmama onwe ife mere Azunna kịta. Mma na ukwe. Nya, akpọrọ m kịta kponye ndị be okpukpu. Akpọrọ Azunna ọba n'ime ajọ ọfịa. Ọkwa n'ihe omenala anyị kwuru ka anyị ga-eme. Ọkwa ihe omenala anyị kwuru, onwekwana ihe mụọ ga-emewu. Ọ bụ m naanị ezigbo nwa odibo. Ọ bụrụ na m nwekwara ike ịtụgharị nnọọ, mee nnọọ ka ihe anụnwa tụgharịa. Kama asịkwanụ ka m mene mana onwe m ihe m ga-eme. Mba, akọzi. Ngwa, jebe nige na ya ohere ntụ nka mụ na nwa nwaanyị ọpụbalụ na-abịa nwedebe. Ada mmadụ, kedu nke isi na-eme maka na ana m oji akọrọ ya sị ka m jụọ nnọọ m ka ị ga-akọlụ onwe ịkpasu iwe kedu ife na-eme eme. Obi dị m mma. Eziokwu. Adanne ya na-agwazikwa mfu nke bụ eziokwu. Eziokwu ka m na-agwazi okwu. Kedu ntụ ọ bụzi na nne bịakwute wee na-akọwatalụ na ịnọ na-eli alili na-eru uju na ọmara ife bụ ife na-ewute n'obi ike gwụzie m maka mgbe ọ na-agwa m ife ọ nọ na-ebe akwa nwesị ka mkpọrọ na-ama ntụmụ na ịdị mma ịma ngwa m agwala okwu nsogbu adọrọ ụmụ nwaanyị na Likichi fa na-egbasi onye ugwu ọzọ si na nsogbu bụ Likichi ọ dị mma lụtazikwa na izuụka afọ n'ime izuụka na-abịa abịa na ndị dị iyi abịa kapaduli ka gị na dị iwe je nweleba aṅụrị ọ dịzikwa n'obi ọ na-adị nke ụja ka gị na nne ya na-atụpụzi n'alụ ka ọ dị mma ntụ ka a na-ayọ olise bọsịa ka mma agwafa n'ofu mkpụrụ akwụ ka ewu ka o si kwụọ ịma mfu n'ime ọkụ ọ ya adịla anyị mma nwanne m akpọ mma nwa njem ọnụ je ga-akụzielu nwa ọ bụrụ nwoke Ọnịcha mụ na ya dị mma.
adaeze dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge ị mara mma adaeze nwanyị ọma tomba oge ị mara mma adaeze nwanyị ọma tomba oge Ugomma dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge Ugomma dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge Ugomma dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge Ugomma dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge Udoma dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge adaeze nwanyị ọma tomba oge adaeze nwanyị ọma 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 ịhụrụ adaeze nwanyị ọma ịhụrụ adaeze nwanyị ọma adaeze nwanyị ọma ịhụrụ adaeze nwanyị ọma adaeze nwanyị ọma adaeze nwanyị ọma ndị ọgọ m ndị okpoko rienu zụọnụ asị m ụnụ na ụnụ ga-adịkwa n'ọrụka ndị iche ebe m gbagota m oge akara aka elue asị m na ọ ga-adịla onye ọbụla mma taa ka m na-eke ada nwaanyị di ntu a ka ụnụ nche niile ga-esikwa mee ya n'oge lue na unu n'anya unu ama na ebe okpoko ditere aka nke a gosi na anyị ga-akọ ụlụfa mgbada ịmara nwa m azụka m ya ọ mara eje ije ichiche ka o wee kwefa na lue to mgbe wee libe ife ọlụ bịa ka ịgbata mmanya eme omenala kedu gbata mmanya ọsọ Adanne Naila ọlọzụrụ ya ọfụma na buterapụ ikuchie bịa rubia ka o si kwụrụ dịka omenala anyị si dị ebunye m nkwa na iji gozi nwa m ka m na-ebunye mmanya wee na-agwa ya sị ya n'oge bulie wee gaa lia wee chọtara anyị onye bụ die ọfụ die ebunye mmanya afa ṅụsịzi ya fa na-aba anyị lụbịa anyị wee gozie ebe ọkwụrụ ka nne m omenala chọta adaeze dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge adaeze dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge adaeze dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge adaeze dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge adaeze dị mma ị mara mma adaeze nwanyị ọma tomba oge adaeze dị mma ị mara mma gịnị ebe ka ọ na-eje bịa igwe je kpochi ya azụ adaeze chi ya azụ kedu ebe ọ na-eje kedu ụdị inye mmadụ apịtị n'irube ife a
Igwe, Adaeze agbawala ajọ ọhịa. Biko, egbuna m. Ike agwụgonu m, egbuna m, biko. O. Abịara m imegide gị. Enego m gị anya wee fụ na ị bụ ezigbo nwaanyị. Abịara m inyere gị aka. Enyemaka ị ga-enyere m kịta ịgboje n'ebe azụ nna m nọ. Ya ka m chọrọ bịa ebe. Onye na-achọ ọ nọrọzi ndụ. Maka na onye batara ebe a, ọ ma nọ ndụ. Mban, ọnwụ na ọnwa egbugo n'azụ na ọnwụ gburu azụ na bịazie n'ugbo ụmụ ife ndụ emezi. Biko zienụ. Nwata nwaanyị, ife akwa ọfịa ndị nwụrụ anwụ. Sọsọ ndị nwụrụ anwụ bụ ebe a. Na-edi ndụ maka na obi gị dị ọcha. Mana m enyere gị aka ka ị chọta ndị ị na-achọ. Mana ị ga-emu ntị, ị ga-adị ndụ wee pụọ n'ime ọfịa. Nwa baba n'ime ọfịa, nwere gị ike iji anụ ọgụ iji achọta ma webata ndụ ọzọ. Ngajebe ka ịkwa n'ebe o jere. Ọkwụ na afụgo. Kedikwa si anụ Uchi ya n'azụ. Chọrọ gị. Anyị nwụrụ ahụ ka ewu. Mba. Ka ihe ị na-achọ ebe a? Udo ka m ji bịa. Udo adịrị onye batara ebe a. Anyị ga-egbu gị maka ịzọbata ụkwụ ebe a.
na-emeba. Kedu ihe na-achọ ebe a? Ibo ya nwụrụ anwụ. O nwere ife unu pụrụ ime m. O nwere ife unu pụrụ ime m. Onimara na ebe a bụ ọka ndị nwụrụ anwụ. Ga-efili ime ebe a. O nwere onye ọbụla batara n'ọhịa na-adị ndụ apụta ịbụ anụ nyere anyị. Asị asị. Asị asị aka m dọcha. Ozugbo asịsọ ọjọ́ atọ na gị enugo ọzọkwa ị ga-anwụ anyị ga-eji gị wee maa anụ chere ya I'm even in a quasi, I made the cannon. Even maybe a maybe go.
muna ya ga wabazi na ajo feature days o ka muna nwura agba igwe kendu ke fenne bili igwe egwe mumu na abo akwasa days ka nwelo akwasa days ka nwelo igwe akwasa days ka nwelo isi bebe sina igwe ke fendu ndweme onu ma days ntu agaba ke bizi dicho kamuna isi ni wezo onyo zo ọkọ mụ na anyị na-ejikwa atụalụ ịmụta adaeze adị m eme ya ọfụma ọkwa na m eme imeli ife niile kwesịrị chukwu okike wee nye anyị adaeze nke ka m esizi fụ ilozo anọ m ya na ọlụ nke ọzọ dịka ibi egwu na oru obodo igede niile nwere ọtụtụ ụmụ nwoke nwee ọtụtụ ụmụ nwaanyị mụ na anyị na-aba anya mụ na anyị na-agbakọ na-ekwesị na-achịfa fọ isogbukwa ha ruo uju gosi ịfụnanya fa nwee ebe anyị nọ kedu zi ka ihe si na-eme ntu imegide m ike gwụ m ume nkolopu ma ọnya ya aka mma ike na-akwa adaeze na-akwa m biko nu ka chukwu okike weta isi m ebe zine ị na-asị m ebe zine ke adaeze igwe ị na-asị m ebe zine ke adaeze igwe kwuru asịrị m adaeze ka ife ndị eme ka ife ndị eme
Ebesila, na fichanya mmiri gị. Iwe olileanya ife niile ga-emezu. Emegonogo n'ike m ra, ịbụrụ oge. Ngwa jiri aka gị kpọlite fa. Kedu otu ọzọ ga-esi m ịkpọlite fa? Ebego m akwa, ayọgo ọgọ, nwere onye kwela anụ ọnụ m. Kpọlite ya ugbu a n'ihi na okwu ọnụ siri ike. Kpọlite ha. Ọ bụ sọsọ anụ arụ na-anwụ, mana mkpụrụ obi mmadụ ga-adịgide ruo mgbe ebighị ebi. Ana m asị mkpụrụ obi Azụnna ya bilie, nụrụ ọnụ m tata, bilie, bilie, kunyite, kunyite. Azụnna bụ na ị na-anụ ọnụ m, kunie, bilie, bilie. Anụ arụ na mkpụrụ obi mmadụ na-enwe ikuku ndụ. Ana m enye ikuku ndụ iwu ya bata na anụ arụ Azụnna. Ikuku ndụ bata, ikuku ndụ bata, ikuku ndụ bịa, ikuku ndụ bịa. Asị ndị bịa ka inwe mmekọta na anụ arụ na mkpụrụ obi. Ikuku ndụ bịaba, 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 bata, bata n'ime mkpụrụ obi a, bata n'ime arụ a, bata, bata. Mama.
maka ife imere anyị dị anyị ga-abịachi ya bịa kene gị ọfụma n'ime ka o nna nna anyị ha ga-echekwaba unu n'ihe mberede niile unu amanwụ unu ga-adị ndụ ebe unu jere ajọ ọhịa nata onwe nata mmadụ ekere eke n'ụwa ya egbu unu ọ ga-adịrị unu mma nna anyị daalụ o biko onwe ka o si dị nwe ka anyị si gaa anyị ga-amata anyị batakwanụ ya bịa ekele gị maka iwu ezigbo mmadụ ọ dị mma nna nna anyị ha ga-edolara unu n'udo na-enwe nsogbu ọbụla ọ ga-adịrị unu ka anyị gazie daalụnụ o nwere atụ unu wee kwudo olu n'oge a niile anyị na-eru uju unu ga-elota na tata melie izu isaa Adaeze nwa nwanyị na Azụnna ji gbaba n'ajọ ọfịa o wee bụrụla anyị mmadụ dum ife nwute mana sị m na ebezina anyị atọọla akwa na mkpọkọba unu bụ ka anyị menụ gịnị ka anyị mee omenala ga-eme ka mkpụrụ obi fazuru ike na ndokwa bedebe nnọọ ọ dịgo mma nna nna anyị fa ya na-alụkwa mkpụrụ obi fa ebe fa nọ na ndokwa unu ma na ife eme na n'ụwa na ife mmụta na-adị na ya ife ọbụla eme na onye o nwere lee ife nkụzi ma ife nghọta a ga-amụta na ya o wee bụ na m neba anya na ndụ ụmụaka wee chọpụta na onye ọbụla bụ mmadụ amụpụta ọbụlụ mmadụ na-eku ume ya enwelili ebumnobi a ga-arali anya wee nene ya o nwee ike ọma dị ogologo mgbe ọbụgodo na onye na-akpafi o nwee ike ọkpaghachi ka anyị ghara na ịdị na-atụdo oke ntụdo nke ọzọ dịka ya bụ na ịma nọọ ịfụnanya kafa nwe ifera ka Adaeze wee sị na ọma nụ di site na ọbala ndị nwere eze bụ ife anyị na-afụnuro n'igede mgbe nna nna m fa na-achị wee ruo mgbe nna nchi anyị nwetara ụdị akụkọ dị ntụ fa wee kwelu n'ịfụnanya fa nwe wee werie ma baa n'ime ajọ ọsha mana anyị ga-edibe na ya ụmụnne m nsogbu adịrọ ụwa ka abịa ụwa ka anyị nọ na ya wee na-asịzi ka nkọrụ na ife mụ na ndị ichie m kpebi anyị tụnesi ya bụ ife wee kwekọrịta wee sị na mma ezi unu ya bụ ozi na bido tata gaba na o nwere ọnwụ igede ọ bụ nwoke ọ bụ nwaanyị ọ bụ nwatakịrị ọ bụ nwa ikolobịa ọ bụ nwa agbọghọ ga-enwe ife ọ ga-eme ka e wee bubie na ya n'ajọ ọfịa etie m ya ọbụla iwu o nwere ọnwụ igede ọbala igede mụrụ ị ga-ebubanụ n'ajọ ọfịa daalụnụ unu ga-afụ ya dịka iwu ọ nke a ka m siri ka m wee tie unu aka n'obi
onye kwuru dashira ka ị ka ndị okenye charịsawo ga-eji na-atụ ụdara asị gbara ọkpụrụkpụ ke unu ụdị mmadụ ndị m na-emekọ ihe ọ bụ unu sị na ndị ha dị ebe a anyị abịara ebe a ugbu a nwe otu ihe ahụ ụnụ na ebe a na-eme ka na-akọ ka ndị awa ka ike na-eshi n'ime bịa mberede onye ka isi gwara gị ihe a ọkwa m gwara gị na Maazị Ndụka bụ onye gwa m Maazị Ndụka bụ onye gwa m Maazị Ndụka gwara gị Maazị Ndụka gwara gị agwara gị na Maazị Ndụka bụ onye gwa m nwanụ ka anyị gaa ọnụ n'ụlọ Maazị Ndụka ka anyị gaa mara ihe mere ọ dị ka nwoke a ọ rọrọ nrọ maka ndị a aga na-ebe udeme ahụrụ na ọgbakọ anyị aghọgo ọgbakọ ụmụntakịrị oge ọgbakọ ụmụaka na-agụ aka n'ike na-echi n'ime ya bụ na mụ na gị hapụrụ ndị anyị na-agba gbara ọsọ bịa ebe a ka anyị bịa hụ ndị anyị na-ahụ esikwa m ka anyị si ebe a gbakwaga na nke Ndụka ka hụ onye na-arọ nrọ ihe ọgbakọ anyị wụzọ ọgbakọ ndị na-achụ ndị na-arọ nrọ ka anyị gachọọ ndị onye na-arọ nrọ anyị hapụzie ndị anyị na-agba wụrụ ndụ ka anyị na-arụ anakwa m bịa mgbe ọbụla ị na-eko ọ bụrụ iko mgbe ọbụla ị na-eko bịa ka iko bụrụ ko mgbawa anyachinem mmadụ mma ị mara mma eze nwanyị ọma mmadụ mma ị mara mma eze nwanyị ọma Ugomma dị mma ị mara mma eze nwanyị ọma Ugomma dị mma ị mara mma eze nwanyị ọma Igede lienu kachanu wanu sukwano na-atụfula oge onye ọbụla dịka ndị okwu na-ekwu okwuchukwu na ụka si na-ekwu si na okwuchukwu adị ọkwa na mma n'ụka mgbede wee pụọ wee sị na m ga-akpọ ụnụ maka ifi gịnị erumuju abịago n'isi njedebe a sị m onye ọbụla eruzi n'uju maka ifi gịnị na ọṅụ abatago ka ọ wee nye anyị ndụ nye anyị ogologo ndụ na-arụ isi ike wee were ohere a wee na-ayọ m ada nwaanyị biko na-asị na ọ bụ na mmehie a jụrụ na mgbaghara ama ndị na gị bụ nwa obele nwa na-azọ nke ya ọ dịka ịgbara ajọ mana taa o dogo m anya na amamife ezu oke tụmasị n'ife gbasara ịfụnanya maka ịfụnanya egosigo m na o si ike karịa ọnwụ o wee bụrụ ya bụnụ na ya esigo n'ife iru uju wee pụta wee na-asị na tata na-agọzie m ụlọ ise asị Igede na-agọzie m ụmụ m ise ejikọ m ụlọ dịka di na nwaanyị ise dịka mma na-abọfụta onwefa n'anya obi fa wee bụrụ n'ofu ise wee na-ayọ mmụọ dị n'ala n'oge chekwado unu ise ọchịanụ n'ụtụtụ ọchịanụ n'ehihie ọchịanụ n'abalị ise mkpọ ahịa akpọkwa unu ma njụjụ ahịa ajụ unu ise asị m Adaeze na ị ga-amụlụ di nwoke mụalụ ya nwaanyị ise mụ ozuzo oke mụ ozuzo oye ise ọganiru ga-abụ nke unu ise ọ na-etinye na nri na-ewepụtala ya ise nwa m nwoke nna ya anọzi mana tata ana m agwasị ike na ọmụgwọ nna gị ise bido tata ife niile bụ nke funarị ma anyị ma nne gị ma ndụ nke anyị na-enyere ozu na ya ewechighi ya azụ Igede si na ọ ga-adịla ụnụ mma ise ọ dị mma ngwakụnienu eze ị ga-adị igwe biko enufe Ugomma dị mma mara mma abe Ugomma dị mma mara mma
ya ọ kalịla ọnwụ onye mmadụ fụrụ n'anya na di ya n'obi